Ndebe anyị bịakwanụ ka unu nụrụ n'ọkwa maka goldu anụnwa onye anya n'onu ka ndị oshi ji wee gbagbu ya. Ọ bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme na Benin City. Onye onu na-afụ n'ife onyonyo a ya nyere afịa wee dịka Derrick aka Denco nọọ ife ndị oyi ya na-etukwana ya wee na-akọwa na goldu anụnwa ọnya n'onu n'olulu 50 million naira dịka esikwa wee kọ n'ihu akwụkwọ. Ọnya ka a na-akọwa n'olulu otu ụbọchị Derrick wee buru moto ya wee jee na nke ndị mekanik workshop and ebe a na-elekwa paasị moto na ya bụ Benin City ka o jekwanụ dozie moto ya ma chenjikwanụ side milo moto ya na ife ndị ọzọ chọkwana ka alụọrọ ya na ya bụ moto. Na ọnya ka o luru ebe ahụ wee banye na shọpụ onye ya alụrụ ya moto. N'ọkwa ya ka nwoke lụcha moto Derrick wee sị ka o jee na nke ndị POS ka o jekwanụ weta ego. N'ọnya ka ọ banyezi na nke ndị POS ka o weta ego na bifo mara ife na-eme ndị oshi ndị omekome ndị ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ wee bata n'ime shọpụ ndị POS ahụ ebe nke Derrick nọkwanụ ka o wee weta ego wee nọrọ ebe ahụ si Derrick na ya ka o mere na ya anyapụtakwanụ goldu anụnwa ọnya n'onu ka o nyekwanụ fa bụ ndị oshi. Derrick wee na-asị fa na ya enyekwanụ fa nya bụ goldu and a na-akọwa na nya bụ goldu garakwa n'ọnụ dịka m gwara unu n'olulu 50 million naira. Ndị oshi ahụ wee sị Derrick na ya anyapụta nya bụ goldu a sịkwa nọọ ife a ka a na-ekwuzi na ya anyapụta goldu ka ọ na-aya ewepụta bifo mara ife na-eme. Ndị oshi a wee bulu egbe fabụ ụdịka egbe ndị uwe ojii na-ebu wee na-anọ n'ilo n'ọkwụ ya ka fabụ wee werie wee lachaa Derrick n'otu ọkpị ya. Derrick wee dapụ n'ala fa wee welụkwa nya bụ egbe wee gbakwa ya n'ọkpị ya nke ọzọ. Derrick wee tọwọrụzie n'ala na obi n'inwe ozi ọtọ. Ndị niile n'ebe ahụ onye ọbụla wee gbafere ọsọ. Ndị oshi ahụ wee nyarụzie ya nya bụ goldu n'onu wee buru moto fabụ wee bịa wee pụọ. Wee na-akọwa na afa nya bụ moto bụkwanụ Lexus 230 bụkwanụ Jeep n'ọnyanwa bụkwana ife ndị oshi ahụ bujezi wee pụọ. Ndị mmadụ wee bịazie na nya bụ POS shop ebe nke Derrick tọwọ n'ala wee gbakọsịa aka wee buruzie Derrick wee jebe na UNTH nke dịkwana na nya bụ Benin City n'ọnụ ụlọọgwụ ebe ahụ ka eruzi. Ndị ụlọọgwụ wee na-akọwa na Derrick abụrụgokwa onye nwụrụ anwụ na nya bụ ọkpa ndị oshi gbajisiri ya na omezi Derrick na ike adịghị ya and na ọbara apụgokwa anya ya na ahụghị nne n'ọkwọ ntu anụnwa ka Derrick si wee nwụzi. Wee na-akọwazi na ife abụghị izizi ọ na-emekwana na nya bụ Benin City na nya bụ ife na-emeri oge ọbụla na-ewerugo maka goldu ndị mmadụ na-anya n'onu wee na-egbu ndị mmadụ ka na-egbu ọkụkọ. Na ị nwere ike iburu moto nyarụ goldu bifo mara ife na-eme agbachie ya ihu nara onye bụ goldu ma ọ kụwaa glaasị moto nara onye bụ goldu. Na nya bụ ife na ndị oshi na-emerịkwana ya emere na Benin City na ọ bụghị izizi fa na-eme ya na-egbugokwana ọtụtụ ndị mmadụ maka goldu fa na-anya n'onu. Ndị mmadụ nọzi wee na-asị ebe Derrick ma na goldu anụnwa n'olulu 50 million naira na ya kedokwana ife o ji wee nyara ya wee na-agagharị n'ilo na-agagharị n'ime afịa na-agagharị na streeti na ụdị goldu anụnwa bụkwa na okeshọn ka ị kwesịrị ịnya ya wee na-eje maọbụ ịchọ ịgagharị n'ilo ịma na ya akpọnụ ndị uwe ojii ndị nche aka na-abụ ka fa na-echekwaba maka na ya bụ goldu garakwara ezigbo ọnụ dịka fa sikwa wee kọ n'ihu akwụkwọ. O wee bụ na mgbe etinyere ife onyonyo Derrick anụnwa n'ihu akwụkwọ na o nwere moto na-abụ etinyere ebe ahụ maka esere vidio na ya wee na-egosi mgbe ofu moto chọrọ ịpụ ofu moto wee gbachie ya ihu. Etinyeburu m ya n'ihu akwụkwọ mana ọ dịka ndị nwe ihu akwụkwọ ha laikighị ya mwepụ ya tinye so foto fa laiki họkwa ya. Ama m ife kpata na ntinye vidio fa gbanyụọ voice m ya daa n'ife fa na-ekwu ọ bụọ na vidio nwa bụ na-ana anụ ọgụ ma ọ na-enwere ife mmerụ ahụ ma ọ na-enwere ebe ọbara na-apụ mmadụ n'ahụ. Amakwa m ife mmerụ fa ji agbanyụ detin ivu na o nwebugo ndị vidio ndị mfụfa gbanyụọ ya nchenjigharịa foto ya detin ekwuwekwazi okwu nwee ndị ya bụ nchenjigharịkwa foto ya oyi ekwu okwu iwepụgodu vidio dịkwanụ na ya ka anụkwanụ sọsọ ife merụ oyi ekwukwa okwu. Ndị nwe ihu akwụkwọ nke anụnwa ike ekwukwọrọ amakwa m nke ihe eti imetafa mma. O wee bụ na ife mere n'ife onyonyo ahụ na-akọwara ụnụ ebe moto gbachiri moto ihu. O wee bụkwana ndị oshi ya na-ekwu ndị omekome jee gbachie nwoke ihu nwoke ejezie ka ọ pụọ fa wee weta egbe wee gbawakwa nwoke. Etinyekwala m ebe ahụ ebe nya bụ nwoke nwe shọpụ Derrick bịara ka ọ lụọ moto ya maka agbarụ nwoke ajụjụ ọnụ. Nwoke wee nọrọ ebe ahụ wee kọkwa ka ife mere si wee mee na Derrick jere na POS ka o jee weta ego bifo ndị omekome a wee gbachie ya ihu wee gbajisie ya ọkpa ivu nnọọfa nwanyere aka wee buru Derrick wee jebe n'ụlọ ọgwụ kama na Derrick bụzikwa onye nwụrụ anwụ. Wee sịkwa ka m were ohere a wee yọọ nwoke wee yọọ nwaanyị bikonu ndị oshi kwụsịkwa
ojigodo egbe o jighi egbe ọgba aka ọ gbagha aka ojigodo mma maka enwe ike ịfịa iche na o nweghị nke o ji ihe ama na onwe nke ọ fere n'azụ akpa ya na okwusizie ike ọ fịapụta ya o wee mebe. Onye kwụsị ụsị ugwunye ya nke iji biko were nke ahụ iji nye onye dị ndụ kpatara ego onye nwụrụ anwụ akpataghị ego. Ọ bụrụ na Derrick na mgbe ahụ ndị abata na o were nya bụ goldu nyefa odokwo nkafa ya egbu Derrick and unu n'anya unu ya afụkwanụ n'ọnụ ọkpa na-abụ kafa gbara ya egbe ike na fa bụ ndị ochie ebumnobi fa abụọkwanụ kafa gbuo Derrick maka na ọ bụ na ebumnobi fa bụ kafa gbuo ya ka ọ nwụọ ozigbo fa nwee ike ịgbu ya anya n'isi ma ọ gbaa ya anya n'afọ ma ọ gbaa ya anya n'obi mana nke a fa gbajisiri ọkpa ike na ọkafa taa ya afụfụ ọ ya bụ mbọsị ọzọ fa kwụsị asị anya weta o weta mana ọ na-afụgoro na-agbara ya anya n'ọkpa Derrick bụrụkwa onye nwụrụ anwụ. Ụfọdụ nọkwanụ na kọmentị na-asị na Derrick ekwesịghị ịnwụ ebe ọ bụ n'ọkpa ka a gbara ya. Unu mana mmadụ nwere ike ntụ efu mmadụ obucha ibu na-agagharị na-agba ọsọ ihe ama nke onye na-aya enwe ndị na-aṅụ ọgwụ everyday ka fa wee na-echekwaba ndụ fa enwere ike Derrick ọ bụrụ na enwe BP ma o low BP ma ọ na onwere nke ọ na-aya nye akpata na egbe agha agbazi ya n'ọkpa ya na-abụ na o bido nwezie ma ọ na mgbe a gbara ya nya bụ egbe na ụrọ mmiri nọrọ ya ma ọ bụ na obi mmapụ mapụrụ ya ahụ ya ebido nwezie o wee si etu anwụọ ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ndị omekome biko gbagbudebenụ mmadụ gbusidebenụ mmadụ. Ọ bụrụ na ụnụ ma mgbe ahụ ụnụ gbara ya ofu onwekwa ife ụnụ na-agbaziri ya ọzọ ụnụ anyara unu goldu nwapụba. Ọ bụrụ na Derrick nyere unu goldu a o nwere ike before 2 years 3 years ọ kpatakwa ego ọzọ gokwa goldu nke karịrị nke anụnwa Chineke merie ebere ka mkpụrụ obi ezuru ike na ndokwa biko a sị ka mmegharị anya bụ ife onyonyo tii maka etinyego m ugboro na-abụ ndị nwe ihu akwụkwọ ajụ ntinyekwa nke a ụnụ anụzikwaghị onu m ka ekwukwa ụnụ ama na fa ajụrụ ajụ mụ ewepụzie ya chọọ ife ọzọ tinye ekenekwanụ m ụnụ.